Obodo Igbo ekene m unu Igbo ndị ọma ije m unu asị ka bụrụkwa bata n'ụbọchị nketa asị m nke onye chi ya gaziri ya maka nwanne anyị nwoke bụ latest update ndị ụmụ Igbo na ụgbọ apụtago wee sị na na-enenyecha vidiyo ya ama na odogwu karịrị odogwu dị mana ihe na-emere odogwu ihe karịrị akarị maka na o nwere vidiyo mmadụ mee mgbe gara aga mụ na ama m tinwere aka na vidiyo maka vidiyo ahụ bụ magic ka ọ and not the very deceiving. O mechaa ya wee sị na ọ na-emepe rice otu ihe na kula sị na rice apụta mana odogwu apụtago wee kọwasị na ihe a ji emenya wụ rice bụ komkom nwere iru na abụ apụta ekpenye aja n'ofu iti rice n'ofu apụtazi emechaa nwansa ya emeghe atọ n'ọlụghị ebe rice dị ilie rice ma ya bụ ihe adịghọ na ọ bụ na ya bụ ihe dị na nri aha na-akọ na ala Igbo anyị taa na onye na-emenwudo aka onye ọbụla menwudo ihe amanlinwu nri isi na nanwụ ọhịa dị ya wee pụta maka na oli ya nọ ya anwụ mana onye nke a mechara lie nri oyi ọ na-eme o wee jụọ ma ọ makwa ihe ọ na-eme ịmakwa ife unu aghọtago maka na unu na-agagoro n'ime ahụ unu ya na-afụ ndị na-asị na ha na-esi indomi na-apụta agbalụ mmiri gbanye n'ime ihe dị ya gbanye n'ime ite si na mmiri oyi atọ nọgide ọ pụọ ọkụ asị na-eli na indomi ya mana ụmụ ihe apụta ha etee na dị ite ịma mfụnwu ya datin bụ ihe sayensị ọ na-arọ ya to water and constant turning etechazi ya n'ime ite ahụ the more ị na-atọ ọnụ ya the more the ite na-ehit the more ị na-atọ ọnụ ya the more the ite na-ehit hitigide unu ma ha ka indomi si adị indomi adị esi ike emegide indomi adị soft asị na the help of mmiri adị na ya indomi dị soft asị gị na isi na indomi onye ahụ ilie ya gịnị na magic ọ amasị ka ọ biko na ka unu ebe odogwu gbapụrụ ha afọ na ụmụ ihe ha na-aga eme Decieve ndị mmadụ analụ ndị mmadụ ego ndị dibịa Igbo mụrụ nze m ọzọ ọhụrụ na n'ọnụ ebesespa abịa m ọzọ onye na-ekwu nwere ebe ọ na-eme ibe njọ abịa tata bụ maka vidio unu na-esendị mụ na-esendị vidio ahụ almost mmadụ 5% wo di vidio ibe mezugbo bụ na ememele nwere vidio ahụ na-ata gị eti vidio ata gị amụma sị m na-eche m enwere m chances anọ m ọrụ mana eji masị ka m pụta tata bụ na ma ekiri ome vidio ahụ kirisi anya mana onye melida vidio bụ onye alarịba ahụ amarọ m ka mmadụ eji bụ iwe eji na-eme bụ m ji na-egwu wayo so na vidio ahụ mere bụ vidio ahụ ọsọ na mepụtara rice unu ma na abụrụ m dị vidio mana ovu mmadụ ahụ nwere kabad tinye na mmiri bebe ọsọ n'ọnya kọmandịrị mmiri bebe ovu onye anwa bụ nya mekwulibe rice ahụ mana nwere nchọrọ nkọwalụ unu bụ ndị Igbo unu echizina because of na mmadụ mere magic ọ na-akaba be dibịa ọ bụrụ nya bụ dibịa ma mara amalụ na nke abụọ mere ọ bụrụ nya bụ majik ọ bụla ihe eme nwe mmepụta ibe ọbụla eli n'ọnụ nke nwa bụ emepụtara eliri nke nwa bụ emepụtara eliri mana ibe ọ dị asa baịbụl amụrụ m obi bren eke dị nwa alụ briji asatọ ibe ọ dị nwa nya nwee mmebe onwe bụ na o mechara ibe ahụ guchawa ya ogwu makwana nwa bụ rice lie onye ọbụla amala omenala amalibe bụ na-eme majik nwepụta sọntị na-eli mana onye ọbụla nwepụtara ibe ọbụla na-elele eti nri n'ọnụ tinye n'ọnụ ụdị arụpụtara kịka so abatago m ka m merụ unu ibe ahụ o mere ọ bụrụ real one ka o mere ọ bụrụ na na abụ mgbe ọ jere o bulu dị komkom ahụ pụọ tọọ na okomkom dị komkom na-enwe iru na-aba na-alụ ya alụ nke dị ebe a mụ alụtara nke mgbanwe na asị m me yesterday ka m si onye na-agba ya lụtara m this one nwa lụtara m komkom nke komkom a na-nwere iru na ọ ụdị ibe anụ akụ ji wee mere unu ibe asụma na-eme majik ka spoon dị komkom na unu dị komkom a ibe a komkom mbiba ụtọ nkwụ ya pụle na ibe a komkom nwere ibe dị n'ime mana ya na-akụ n'ụbọta anaghị ata ndị n'ime na ibe a bụ na komkom a na-weli iru abụọ rice dị n'ime nke rice dị ya ọ were rice ka ọ were na nke a dị na bịaza nke dị n'elu onye chọza ka o jile confuse boys ọbata otu akwụsị meditin ọbata ka anyị vee na ana like this fọ ndị agha wole nwa onye wole o na onye ọbụla nwere uche ya dị ejere maka mmụ nọsensị ya na-ejebe edibi ibe bụ dibịa bụ ịgbapụta ava lọpụta ibe gbapụta igolu mmadụ ọjọọ lia so bupụta dị komkom nwunye ịma na nwunye ya na-ara akwụkwa mmịa bibe na na akụ ịma na asị gị na ọtụntụ dị ka mmasị gị mee gịnị nga jụọ mmịa ọ nwere mgbe mmịa ya asị na asị uri akwadịwa na ọtụntụ dị ka mmasị gị jụọ nwunye amasị na asị ma jụọ ya
ibe ọbụla ekwuru bụ eziokwu onye kwuru ka ọ na-eme nwaanyị anya na-agụ so ibe ahụ mere ka nsukwu nke o ji mee na ọ nwere bịa ka ịpụtara m aja ọ bịazie na osisi kporo aja gwa aba n'ibe kporo aja na agwụ ya jos gwa bịa aja ọbịa ọgwụ gwụja alasị na ọka esekpụ ndị ya bịali rice asị the rubber ji ibe ahụ ji bụ kula ahụ ji nwere iru abụọ ọ bụrụ ofe iru ka ọ nwere ọmụnwa na-egwu ss power na-egwu agwa m nso na 2023 ebe ọbụla mmadụ mere si na omele na onye odogwu ka ọ bụ ọ na m na m ga-eme gịnị na m ga-eme ibe ọnwa mere wee bịa ozugbo mgba nweta okwute taa nwere okwute na-atara wee chaa ya ka anụ ịbịa otu a ka o si mịa azị ndị na-akụ bụ ndị isi na-adịchara mma na-akụ na-etile mkpu ahụ ndị ọ dị ka ọ dị ọ bịazịa na ibe emezi bụ ọbịa obuziela ibe okwuchie anya mana bụrụ ka o ji kwuchie so otu o kwuchara ọ kakwala line o ibe a nwere iru abụọ ọ kara line so ibe o meziri bụ na ọ bịaziri bụrụ buzielu dị komkom mee ka ọ gbapụrụ ọsọ ruo na alụsịa mee ya na alụsịa like this mee ya na alụsịa like this mee ya na alụsịa like this o bupụta ya debe ya n'ala ọtọ nụbazie anya n'iru alụsị ahụ jidezie aka like this ọnwa gbapụta ọsọ ọnwa gbapụta that time ma bịazịa nwere enwe gịnị ma adọba ọtụtụ dịgara m osisi jụọ nwunye ka osisi jụọ nne o nweziela ya dọba ibe ahụ dọbazili ya osisi ahụ nkịsị ndị ele rice pụta ngaji mgbe ahụ rice dị na nke iru a ọ ya bata iru ka ebe rice dị na akụnụ ibe na-eme na ọ bịazịa na o nwere ngaji like this o mepa nke dị n'elu ọ sị gị ele rice mụna ele rice si yes mụna ele rice si yes ọ sị ha nwere ebe ọ na-etu onwe ebe dị mma o mepezie anya ndị mmadụ etie hei na ọkwa rice o ọkwa rice na stew ọkwa rice na stew onye elele na-elewu ya ọmụ bss power ọ gwakwa m nso na 2023 ka bara nwana bụrụ ndị nọsens dibịa ọbụla mma chụpa gava mụnụ ọ bụrụ onye kwuru da kapịnta ọbụla kwuru ọnwere gbapụtara ọzọ ọpụtawo dibịa onye lu Davis na ọlụle n'ọnwere gbaka pụtara ọzọ mewo dibịa o mezie like this ọ sị gị ya eli nwere abụ ube mmadụ mepụtara ive mepụta rice izi ka o mepụta ibe ọbụla na-eli n'ọnụ jiri aka kulie elie o nwere aka okulie elie n'ọnụ ya so dịka igbe achọ m kwụnụ sa anya ụnụ ibe abụ dị mma onye ahụ mere unu jee abụ mgbe ọkpọ ga na alụsa mee like this mee abụ koji tonu data iko nwezele nke ọzọ bido na nke aja dị bido na nwezele nke ibe adị dobe n'iru unu na unu abụze nke unu na-anya n'ebe unu na-anya n'ebe a na unu abụze nke aja ahụ adị unu abụ nke ahụ aja dị datin o nwere ebe ahụ na-enwere iru abụọ o nwere iru na abụ so mali na amali igbo diko achọ m kwuru sa anya unu egwu m sị na 2023 anụ nwara m kwadoro ọfụma wapụta ife nwoke emele ife wodị n'ime igbo ntịrị omeive asinsi bụ na nkirịcha nwa bụ ibe mmadụ nsị na nwa ụdị onye anụnwa bụ ala na bụ isi adịkwa mma ọ na-eme ibe anọ ka mmadụ jiri ka o ji mmadụ jiri ka ọ na-eme ya n'ọkwa ka o nwere igbo mụrụ nze m ọzọ biko ibe nna ya ọbụkwunu sa anya unu saa na anya unu mụta na ibe gawa mụta na ive ya na-ama makwalụ ndị arụ owe na-emere ama na arụ maka na ọmalị arụ ọbụla ụsa bụ iwe na-adị eme ive ahụ skolun na-abụ ọnwa ndị iji maka detin fọlụrụ maka ive ahụ onye egosi gị na nwa bụ onye agwazụkwa ọgụ ekwe mana ọwa ya odezi nke ahụ na onye arụ onye na onwe bụ wayo ka onye nwere kabadị tinye na mmiri kabadị nwe ọkụ ọzọ na onye avụ okwuru onye o mere menetens ka ivesanlim na nna ngwa ive onye mere o dị too much ive ọzọ mezikwuru bụ na rice o nweta kula kokomkom alụrụ alụ ive a na-eme na ọnịcha bụ ndị ọnịcha ba na-eme na ọnịcha ohumotie ya bịa nji nwanne jili ya na-awele ndị Igbo ọmụkwa na anya na kpeses pọ wapụtawo na m gosi na 2023 na onye abụ na-agbakpu n'ime bụ fake dibia onye abụ na-anakpu n'ime nwa bụrụ iwe anụwa ka iji ana ndị Igbo ego Igbo ibe gị ka iji ụdị nọsensị na-ene na anya ibe anụnwa bụ dị komkom iru edibe nke ka aja dị nke ka rice dị nke ka aja dị nke ka gịnị mere ka rice dị ọ bịazie ọ sị gị wee aja na nka
awịa dị na ka wecha agaja obuli ibe ọ na-eme keja emive rice ma ọ bụrụ ịchọrọ mmepụta sọntịn ya nọ n'ebe a uwe niile anọdụ enwere rice awụnye imechie nye emechi ịwapụ aka gị inweta sọntịn dịka ibe na-enye bụ red akwa red ka ọ bụ akwa ndị awụsa anwa anụrụ anụ i nwere sekpụ na deten rapụ ya nwere emetụ aka again ibesi nwatakịrị na-eje ka o mepee nwatakịrị emepe nye fu ya pudi kula nwa rice adị ya onye anwa mepụtara the rice o nwere ibe eme n'ụwa ka o metụ ọnụ emetụ na rice ọ bụla ya nwụrụ anwụ mana onye nke a mechara ibe na o mere jikwala aka kulu rice lie uche adịkwa iwe na-eme nwapụ asị ọsụkwụrụ ọ sụchara nwapụ asị wadozikwu onwe ya ọ bụ na nọrọ ya bụ ibe ahụ dị kelebe agụ na-agwụrụ mmadụ na bie ọ nwere ndị na-emepụtacha ego masị gị na ga arụba ịma abalị nri nwụdị mọn ọ bụrụ west inwe abịa n'ibe ndị Igbo nọ ndị Igbo ka gị ndị Igbo mfil na wara anya mbụ inwe abịa inwere aja gwa n'ebe one nke aja dị na nke aja dị ebe aja dị n'ebe aja bụ ebe nọ nke ahụ nwere aja bụ ebe okwu n'uvule ọ bịazịa ọ bịa na-atọ ọnụ ya so ụdị ahụ nke a ka m were aja nke a nụnwa ka rice anwa dị ka ntọ nụọ ya nke a rice dị ụna bụrụ nke a rice dị unu na-abụ Igbo ife ọgwa m nso n'ife ọbụla onye mere si na ọ na-eme majik kpọọ m beses na mmemme kwenye mana nke a nụnwa efili m na o mere original one ọ mgbe m bụziri o mere detu uche ma adịrị ya n'ọkụ o mesịrị mechezie kụzie the rice lie nsizi apụwa onye nke azị avụrụ ha mọdịa mbụ nye ka nyochetara nwe nyochacha ma n'ibe ndị onye na-eme na opiwe ka eji ana Igbo ego na onye aka ọ bịara ọ dịka o dịka so agbanwa bụ ọ dịka ọ na-ama kọndọktọ na opiwe ka ndị na-eme fie wọta na ọ bụrụ pie wọta ka ba na-alịbụ ndị opiwe ka ahụ nọ ya bụ na ndị ozi ndị ezu oribịa anyị na-anọ biyo ejina nọ fie wọta o bulu wanye ndị opiwe ka ha bịa nlụ ọlụ dibịa I wish na nwere alụsọ nwere na bie na-asọ m nọsensị ya ka alụsọ ya tapịa anya ka ọ gụọ ya ngụlọ ka ọmadụ na-eme ma na-agụ nwe nwere ebe agụ daziana nke a bụ na-agụ ndụ rice dị ebụla rice dị na nwa ọbịa ọsọ n'osi ile ihe ụdọ mbụrụ mechara na rice dị na nke ibe ebe mbụrụ mechara na wee jiri aka ya wee kụrụ nwa bụ rice wee lie ọmazụkwa n'Igbo ka nya na ya nọ ndị emere ọba onye nwere bụrụ oje obodo oyibo omemele ndị ọcha nwụdị ya n'aka ma nwere metigbu onye kpọ ya ntụ n'aka na-ekwe ka ya kpe ntụ maka na anụmanụ ka ọ bụ ibe o mere na o megi ejigo ibe anụ o mere almost ibe na ka ọ ise ha etie the man because na ọ nwere ibe ọbụla ọ na-eme bụrụ ndị anụ nwa tuutela ka ọ bụla m nwejidetego ya n'aka ya nwụdị ya nwude na-abụ ka nwude na-atụ ka nwudela ya na mara amalụ na ọ nalịgo ego na ọ na-ekere eke nlụlụ gị ọrụ ọ na-ekere eke mmere gị gịnị nlụlụ gị ma cham woyo na iko komkoma iru abụọ ka o nwere iru abụọ a na-alụ ya alụ malụ na amalụ ndị Igbo ụmụnna ama m na enenecha anụ na-afụgoro maka na anyị si na odogwu a o si epụta n'afọ anụnwa ọ sị na ọ kwadosiri ike wee pụta abịa na-asịkwa maka ndị na-asị m nye ha nọmba ya gwụgo m unu si unu onye ọbụla ndrọpụ nọmba ya ebe a nreplai kọmentị gị nye gị nọmba ya kpọọ ya na vidiyo kọl ka unu dị shọ na onye unu na ya na-akarị ka unu kpọọ maka mmadụ ịpụta isi m na onye ajịkwa wee gbuo ya changom onye ajịka wee nalị ya nka onye ajịka wee nalị ego ya ejikwala ụmụazị ụgwọ akwụkwọ maka m na-agwakwa ụmụ Igbo na-asị ihe m na ebe a bụ ịgbasa ozi iwetara unu ozi nke mfụ na nke mfụ fụkwa na ọdịmma fụkwa na ọdịkwa ihe a ya eshie to enlighten people onye nwa bụ ihe m na-eweta anaghị m ewetara unu si na nna promote ndị dibịa ọ na-abụghị m okongwu dibịa na promote dibịa bloggers no I'm all about creating content out of ihe na-eme unu aghọtago onye nwa ya nji wee na-ewetara unu ozi ya nke ọbụla m gwara m ji nọmba ya fọ na ọ dị genuine unu nke ọbụla nna ji nọmba nso na medio maka amago mmadụ onye nagide m nọmba akpa so na m ejighị nọmba akpa ejighị m nọmba alụsị ego mana nke onye ọbụla m nwetakwu nọmba ya m menwe investigeshon nweta ezigbo nọmba ya dị n'orie that's what I will share with people abụghị m ịchọzikwa isi ka ị sọpọtụ anyị nwekwara akaụntụ nọmba anyị nwekwa fon nọmba nyelu anyị nwe aka nsị gị na mma na nke a bụ nke lụrụ anyị
na aghọtago naghị ewere nke onye ọzọ tii na nke m ọ bụghị ka esi eme. Ọ sị na ndị dibịa na-agwọ ọgwụ ego anaghị eli ego a na-enye na ihe a na-ebenefit ya aghụghọ nke mmadụ nyere ha nyanwa ma ha ji benefit. So mụ ahịa ewerekwanụ nọmba m nye unu si mụ na ọdịbịa mba mmenye unu nke onye nji o nwezikwa ihe ịchọrọ m asụ onye meele gị aka wee chụta amụsụ na-atagbu gị nwee ike sị m oke weta aka nọmba m ogoro 1 million ịdọgbu ilu m ogoro 500 ka nsoluka ibe m nwere ya ka ọ dị na Igbo bụ Igbo.